akanzu dị fanalụ n'ime ya ịma na akanzu ga-abịakwa maka na asị na aka ekpekwa aka nni akpọ aka ekpe ịghọtago na azụ nọ na ana ga-emeche nara ụgwọ ife mere o jiri nọlụ naanị a na-echetago m azụ na Volt 104.3 FM na Volt 104.3 FM anyị na-akpa nkata maka ndị Igbo ife gbasalụ ndị Igbo na ọkụkwa na alụ fọm na ga-anọrọ ebe a nnọọ kpa nkata ka ụmụ nwanne tụgharịa uche mee ka sure na anyị niile nọ in line mana agwa m na nna Chieta azụ na anyị ga-akpa nkata kwupụta ife bụ ife afọ anyị ji maka ya wee bịa n'ụbọchị nketa ka anyị niile nwee ike tinye ọnụ n'ime ya ka anyị nwee ike ịmago kwuo one or two things otu o si wee gbasata ife anyị ji maka ya wee bịa afọ mba ntị Chinazọ ọ bụ na ijọst na-etunu in ọ bụ na ijọst nnọọ gbanye nnọọ redio gị kịta ịnọ na Volt 104.3 FM kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-atụkọ uche ọnụ make a sense out of the nonsense. Now o nwunye nchọrọ ịjụ ejiri m akụkọ wee bịa ma enite mana achọrọ m ịjụ anyị na ọ dị possible that na ị ga-emesogide mmadụ omume just ka igosi onye ahụ na enwelu ndị bụ na fa the kind ha the good na onwe ndị bụ naturally fa dey pretend ịbụ a good person ịbụ a kind person na onwe ndị dị nice in fact onwe ndị dịgide good ịma na ịdị good to a fault akpọ gị a nice person o mean that na ịdị good ndị mmadụ na-amagodo gị ụra na-abọ gị ike na-eme gị akarị were gị na-eme ife sọfa ha man change and nke ka njọ bụ na ọ bụrụ na ị na-emeso ya bụ ezigbo omume ị na-emeso mmadụ ibe gị ezigbo omume onye bụ na ọ mego obi ya kpọchicha obi ya nnọọ na ezigbo mmadụ adịghị eme exist ha adịghị change ha adịghị believe gị ha feel na ị na-pretend enwenugo onye dị otu ahụ imesolo omume ọma ịdị kind to the person ịdị nice to the person ịbụghị a good person to the person but still onye ahụ ekweghọ ikwete na good people na-exist in fact ị na-eme ya bụ ihe ọma ọ dịka aja agwafa a na-eme increase a na-agbawanye ọ na-eme increase ọ na-multiply onwe onye dị otu a maka na onwe nke m na-eme experience kịta onye mere njiwesi ka m bute ka mmalụ or is it a me problem ka enwelu ndị dị otu a gị nwe na onwe gị eme gị encounter gị nwe na onwe gị ịgatanugo n'akụ gị na onye ahụ emekọgo ihe and ọ na-aka emekarị affect ọ bụ na onye ahụ na your workplace ọ na onye ahụ bụ your neighbor ọ na onye ahụ na everyday ị na-afụ onye ahụ maka na ebe a gị na onye ahụ na ebe unu na-azụ afịa or a family member some na-abụ family members mana amara m ihe na-eme mmadụ ji enwe ụdị oche ahụ amara m ihe mmadụ ji enwe ụdị obi ahụ ị na-egosigodo onye ahụ kindness agwa ọjị ya a na-multiply agwa ọjị a na-akawanye njọ onye ị na-achọ igosi that na people are good iya mgbe ahụ ka o ya eme gịnị ka ọ ya agwazi gị na ife ị na-akọ sef na ife ị na-ekwu na ọ gbasatara ọrịa and n'otu ọ bụla isi wee chọọ ya na anyị anwa adịghọ ready ịgbanwe kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347 o nwere onye agwa ya dị ọjọọ ị na-atry ka igosi ya that you can be good na nice people can exist people who are kind can exist but ha ka dị ka fadị. Hello. Hello, good evening. Uruchioma ka eke ime? Okay, noise bịa ka njọ the bad noise ka njọ in fact noise ekworo ka anyị n'ife ị na-ekwu jisi ka kekpaghachi m azụ na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Ka ime? Yes, nna anụ ị na-ekwu gaa n'iru. Ekesi nke ebe isi akpọ m? Okay, ka ị na-eme mkpọtụ na foonu gị ọ dịka netwọk. Okay. Gaa n'iru. Ekesi jisi ike izida na iji foonu ọzọ kpọọ mụ
or ni change line iji wee kpọọ mana ihe a dịka amara m na phone ka ọ network. Hello. Ekesin change your phone iji akpọ m ọ na-enye nsogbu ọ na-emedo noise and ọ dị too much adị m anụdo ife ị na-ekwuchacha and ọ na-emete aka so jisi ike ka ị change your phone iji akpọ m ọ dị very important o ka anyị nwee ike n'ife ị na-ekwu ka anyị communicate nwụọ ọ dị very important. Ka ihe na-emezi gaa n'iru. Asị m na o nwere ezigbo enyi m ezigbo ọkwa aka m onye abụghị best man best man before mụ anọ nwaanyị ogwu m ụzọ nwaanyị o mechie ya bụ stori ya ka m na-akọzi bikos ọ na-ekwute mmiri na ebe ide ntite karata ajụrụ onwe onye abụ onye mme best keke ebe ime mmadụ best man ọkwa o gosi na onye abụzi ukwu onye bụ onye ọ ga-anọ o mechie this guy mee ihe wute chichichi m ọ bụ nchite ọ na-akpọkwa m ọ nọ Lagos nagide ọbata Enugu etiwe Lagos bata Enugu ọ na-ewuteche m iwe efe so this guy agbapụsọ story a bụ na this guy mechiri onye ahụ ọ na-anụ because nye anọ into transport ghọtago so ọda nọ n'ụlọ meche nwunye ya dị ime echeke ọ bụla ejima o mechekwa ọlọsọ dị two babies dito gịnị a sị na demand according to ha na-akọzi bụ na demand ada anọtara ara na o kwesịrị na nwunye ya nso according to ha na-akọ so emechi ihe a niile after dawn the woman and mom then ọ mụrụ nwa so the nwa nwụrụ ahụ the two child nwụrụ ahụ so this guy mechi ihe niile nwee just trapụ this woman just rapụ onye this woman jebe ebe ọzọ rapụ onye ji certificate of marriage onye nwa ga-eji ọ bụrụ nke nwaanyị ọ rapụ nke nwaanyị wee pụọ wee ti mgbe zuzugo bikos m ga-abịa bụ zuzuru chichere ihe niile ọ na-eji bịakwa ege esi m na ọ chọrọ gị na nwaanyị ụbọchị orikwa na-ekwu na ọ chọrọ ịbụ ya nwaanyị esi ya ma akpafịa bikos m nwere ike ịkpafịa so esi ya o nwere n'ime gị n'isi ị na-abịa gwa m biko gị si na be mpụ mgbe anyị ka na-edipende sila isi anya biko esi na be mpụ ma achọrọ m this kind thing na mụ a mere gị best man ị bịa na te m si ite m ọgwụ sekite m n'ahụ n'anya ndị ọgọ gị n'anya ndị be gị n'anya frens m bikos ya ga na-ekwu bụ nna ekesi nna anyị na-egodo this guy jee nụ nwaanyị ọzọ mechikwe nụọ nwaanyị ọzọ bụtụ ime anya na-agwa gị na mgbe ejiro enyi dị m advice ya ka eke esi rapụ this woman ịtọ ọbụbe na-abụ ịka ijebe na chọọchị si fada na na-ada anụzi ka e dị rizigbo menu na-ada anụzi bụ karachi a ọ na-ebute mmiri na-echi esi ụwa ya mmadụ ka esi ihe ga-eme na mụ na nga adị mma n'ụwa bụ n'iji ite kpọpụta the first wife gara na-enwere ihe o mere gị na nweta n'iti nke osi wee kọmiti ọfens ọ bụ ndị ji ọgwụ wee megheli gị anya si ọgwụ anyị arapụghị aka mechekwa mgbe ahụ ka ọghọta n'ihe nna gwa bụ ezigbo work out from my house ọnụ gị omecha ahụ ga Lagos ọnọgide nna m na-agwa gị ụlọ ibinyere aka onye nwe isi onye bụ onye dị intelligent na-agwa gị onye bụ very smart guy ịghọtago omeye pasọ kwerie si pọ ya si abịa anyị ihe a niile na-agbagharị anyị na-agbagharị ọ gbara kwuru ọka mma anyị ga-eje miti ntizi ahụ gị na-asọ ọtọ ya azụ minus it onwerekwa ị ga-eme ana ekwukwe na nna bụgọ bọtụ ihe na-agwa gị nwerekwa ihe ọbụla ị ga-eti aka nụ ọ ga-aga ga ọnọgide gị ọ dịkwa bikos gịnị the woman na-ebe akwụkwọ m si na-ekesi ihe a nyekwune n'ọbụla ọ dị Chineke mma ya gaa n'ihe chikebe nwaanyị bite ọgwụ m onye gbakọnsị mba na achọrọ m ya ọtagotos na Chineke ya ama nke ka mma so ihe a na-ewute m ejighị m advice iti na-ewute m rinne ọ ntị m nọgidekwebe sometimes nchetekwe dịte ya o wutekwe m ịga na ịdị ihe sere chat me ọ chat adịma respond because the things ka na-ewute m n'ime obi m ihe na-erespond mechi tiwe m obi nwa gotiwere obi na ọgbada nwunye tiwe m obi tiwe m obi site n'ụlọ ọzọ if so many people na-eme advice ụmụ ndị character ha dị very bad
each of the advice. I feel no offense call. No offense call. Ni na grab a year. Won't be changing parts on your gun, like you can sense. If you go, so that's what one was going to give when I table. And mama, you name me on a them. I like one, he called you off. But you can associate with him. Or is my friend? But that's if the Emily will never say more one when I'm serious. That's the injury. So just ihe na-enweghị iwe bụ that na nwaanyị akwadocha eje nụọ mee white wedding and everything. Ọ nọkọtazi nọ teta ụra one day si na ọcha ọzọ enu ya. And ọ gwara gị ihe melu o jiri ọchọ ịnụzi nke nwaanyị. Onye gbukwanụ nwa ya? So the doctor na cancel name canceling both of them. Gini ka yi esi we rap omunye we be on a condition. What the situation on ya? Twins. E rap ya na agba nozi. Ida abata ihe na abata bụ weke once in the 2 weeks. Onye di ime. The period only did die. Oda afọ ya. So nwa ya na akpụ nwa. So fo ya na akpụ nwa. That's the thing. Doctor say anything you open mere this woman n'aka gị kọdị. Ihe ọbụla mere ụmụaka bụ n'aka gị kọdị. I was there, doctor na-agba. Eme cancel. If all this is in a wo na-ewute m rinne. That's the only thing. All right. Dalo so. As a friend, a help wepụta obi gị na help wari ya mee wedding go plan no ya je nụta nwaanyị koko awata maybe iwe gị si, especially for nwaanyị bụ na onwere ife o mere enyi gị nwoke. And as ezigbo mmadụ ebo normally ọ bụ na ịbụ the normal typical man, ị nwere ike just to know go ọchọ ịnụ nwaanyị support all your friend ihe ọma dị na ọ bụ ihe ọjọọ like ya i support ya, but because na ifidi na onye emero gị ife ọjọọ ekwesịghị deserve that kind of omume. Onwere ife nke nwaanyị mere ya, onwere ife o mee gị atọ. Just to know teta ụla mee gịnị, i decide ya na imam i just teta ụla decide ya, i decide itetela ụla decide ya na ị ga-akwụsị na ịma nnọzi. To me si mago na so onye na-eche iche here and there ma sị gị that no nwe ka ọ bụ na nke nwaanyị mere ya guy in the future nwụọ yi na onye nweta this girl taa ya afụ by enu ya hafia maka na ịma na the stigma ga-adị. Stigma, all it takes the grace of God if nwoke bụ na all the civilized enough isi gị na onye akịta anụ a na ọ nụbụ di anụkwazi probably na the marriage last 1 year, matter how long on emago on they adịcha easy if a single guy ga-abịa for such a person, because obi ha ga na-asị fa onye ma ife nke nwaanyị melu nke nwoke ji wee divorce ya si na ọchọ ọzọ. Onye ma ife ome kịta ihe o bedola aka bụ na nwa ya anwụ ka nwa gị si wee nwụọ, the woman ebere ya mma n'onu, o dinadoro ya n'enu bed, ọ si ya n'aka wee dapụ. Ka nwa si wee bụrụ nke nwaanyị ka ọsọ ya, ka o si wee bụrụ sọsọ gị ka ọ ka penuo. O nwere ka ọnwụ nwa ga-esi penuo the father, half pain the mom. The pain of the death of a child na aka dị afọ ụfụ ebe nne nọ karịa ebe nna nọ sef, because na nwaanyị bụ ihe buru nwa ya bụ nwatakịrị n'afọ for months. Ọ na-afụ nke nwoke mba ọ na-afụ ọ naghị adị izi, mana ụmụ nwaanyị ọ na-afịafa arụ. So nwere ka penu nke gị bụ nke nwoke ga-esi wee bịa overshadow nke nwaanyị to the point na isi na ọ maka ya ka iji wee hapụ ya. So enweriri ife ọzọ melụ iji wee chọọ ịnụ nwaanyị ọzọ, ọ na enyi gị nwoke a na ofu nwaanyị adịghị ezuru ya mana ọ chọrọ igbu unu. Ọ bụ na force with their force ya nụ anya bụ nwaanyị, who knows, you can never tell. But it's fine. But ọ bụ na mmadụ dị nice and kind to you, adị afụkwa onye dị these days if nwaanyị dị good to you or a friend dị good to you, ha adịkwa ebuo mekwa ihe ị ga-eme ka ị hafe ibetray their trust. Nwaanyị dị very good and kind adịkwa ebuo these days. Ịma ife ị ga-eme to keep them. Ọ dị very very important. Alright, so cheta na ife njimaka ya wee bịa taa bụ na imesonugo mmadụ omume too much. Good omume o, ezigbote omume. Idigo kind, idigo nice, idigo good to this person. Mana onye anụ a ekwetero na mmadụ ga-adịnwu good. Onye ekwetero na mmadụ ga-adịnwuru mmadụ ibi ya nice.
onye ekworo na onye ọbụla dị good to him adịghị pretend. Obianugo, you want to go somebody like this. Obianugo gị na-agụ. And he stop ọkwa, he denies. Ị ka dịkwa good. Mana onye ahụ ị na-emeso ezigbo omume. Still, I believe gị na ị dị genuine. Ị nwenugo that encounter. Cause ọsọ m bụ Aunty Chinazọ bụ ife na-eme encounter. Because ka mma na ọmụ nwa ebe na ọsọsọ m na-eme encounter. Ị ma na eme problem. Ị ma na ọmụ a bụ ihe nwere nsogbu. Ịghọtago? Hello. Aunty Chinazọ biko ewe n'iwe. Gaa n'iru. Biko akpọchi m azụ. O nwere nke m ga-akọrọ gị. Nke a bụ nke mere m live before m pụọ from Amodi Street. Ihe a bụ abụ one kind person ọ bụ na adị very very social with people. But abụ one kind person again na-ewekwu iwe ọkụ. But I like before iwe megidego m ihe a megide gị warning before react ya. Abụ one kind person bụ na alụcha m mmadụ ụlọ. Ya na-agwa gị bụ verified story. Ọ dị gị nso n'akụkụ gị ahụ. So, this man, Mabu caretaker, was since 2015, between 2023. But I go, okay, I'm not over that. But I walk, the man, just, he killed the man at my cow. But I've been very, very kind, guys, kind, plain to this man. To the send, one day, my ordinary anabatamac. No, here, they go material, take it well after engineer every. I have to snap the receipt, send there with the account, they've been illegal, and make transfer to them. We take motor, we take off offloading and the loading, everything, materials needed, and Lord, this house of both. It's so then come to already too long, but I've been very kind to them. Even people, several people are down. Whether I would not want so much machine that is my meter can get pump me to the compound. But now what? This are kind with this man. This man promise him now after every because my shop is there. But what I go after every I get a land game move inside within the game. But what I don't no go the settlement to get you a settle home. If for now. So after I look I need a look China roof for him. What I'm mad for all the way from monitor. A police for money, maybe roofing, better roofing. This man wait till he could more your job because I'm telling him that today is not a casing. I'm at 2023 or 2022 with a vacancy today because God have already made way. That's what I mean as an I keep from grudges on him, but I just give the man word. See, no problem. Your job, your job. Today, and teaching as I'm telling you, I'm a living testimony to show that it is kind to some people. Only got the kind. You might not make some friends and that's a case. So they look at two deck without about the brand new ticket. They don't look at you to see, I'm just this will be pure. Don't worry, my age. If I don't know the street, ever now, but Yana Pompo, no more with the landlord ever. That verify now. I do my colleague and go all the so I could get I'm more street. So, but after every until now, yeah, damn now, but or put on more position again, put on a catakata, to gain the peace is no longer there. When I was there, peace in their power, to advise in the even both street, check on your Polona neighborhood. Neighborhood can accumulate now the platform of neighborhood. Check on everything 2023. Neighborhood can may accumulate. Can they send the common message? They send the quality information. And one thing they have to think advice from a case. People go to case. But when it's in a neighborhood, I'm more research. Then, but I have everybody so. So, only good, you got it to some people. Some people feel not bad. You know, what I go, but the man and children will cause I was in Mados. What can I get yan today? Now, what the mark was the belly. But I know God is working. God is a quick with Chineka enough. Cheap, quick for lazy Chitokana for Anya. Ain't she able to do the mother? Did you go on when they saw that? Walk a hard word, you don't know. The what I go.
so that would this thing. Oh, some people got they can feel any in a year. Continue doing that good. Continue to die. You marry your equal in them. They made the home. One day, that person will be remember. This man, could imagine this man almost on me then. The woman later called me. Nah, because we send their number this man. It's okay, let me go to my diary. I let her forward the number. Also, now the man I joined him. I said, the man should not ask of me. I didn't need him again anymore in my life. So, here now one Bible, because continue to good. Don't pick. You got to be used because of no one very other. He may make you home equal to him. Yeah. Because I put my testimony today. So that is it. Can we say vacancies of a skin as a arrow in it? Dalo so. Dalo. All right, and yes, being kind is good. It the kind way now they rewarding. I'm telling you. And I am some of us now by now the kind. I had the area madi by I na area makana ibi ogonogondo. I actually organiru. I actually the prosperous. I actually it a blessing to others. Obro because na ye nwere ife anyị na-alụ obro no nwere ife anyị ma iji nwa anyị eme nwere no nwere ife anyị ji our time eme. All because ha ncha bụ gịnị ịchụ aja. Ọ dịrọ easy ịbụ a good person. Ọ dịrị easy ịbụ a good person honestly. Maka otu ọbụla isue n'anya n'iru n'anya n'azụ. Enwere that one person bụ na ọ ga na-get on your nerves. That person ga na-eme gị ihe ọjọọ to the point na sometimes ị na ifu people bụ na ha na-egbu mmadụ ị ga na-wonder ka ife men. All because na some of them bụ evil spirit bụ afara, ụfọdụ bụ wickedness, ụfọdụ bụ na ha control nwa the emotion. Ọ bụrụ na fa adịrọ kind mana o nwere ihe mmadụ ga-eme gị ichebe echiche ọjọọ. I nọ na Vote 104.3 FM. Kita aboge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Anọ m live on YouTube na Vote Odenigbo. Tata anyị na-ekwu maka ịdị kind to people yet ha na reward die with wickedness. Or ịdị kind to people still he believe na ịdị kind to them. Ha believe na nwere onye dị kind. Ha believe na ụwa anyị nọ na ya bụ wicked world and everybody nọ n'ime ya dị wicked. If I believe na ya bụ na mmadụ adịghị change, mmadụ adị good. So omume ha anwa na onwe fa obi fa niile bụ gịnị na fa ama ngosikwa mmadụ ya bụ obi ebere. Na fa ama ngosikwa mmadụ obi umeala. Ife na ha nọ na ya gbas all the time. Ha dị wicked to the point that in fact amarom no their environment be ife na-shape fa ka experience be ife na-shape fa ka parents foundation be ife shape fa but onwe the amount of goodness ihe na-egosi mmadụ. Onwe the amount of goodness ihe na-egosi mmadụ. Ị na-eche na onye ahụ ga na-afụ ihe ọma ị na-eme. Onye iche na onye ahụ ga na-afụ otu isi treat ya na ka ọ mụrụ from you. But the person asị gị mba o. Ihe ị na-eme na you are pretending that you're not being yourself. Na ị dị abụ yourself na ị na-pretend na onwe ihe ị na-achọ. A lot of people, it can be from our mother-in-laws. See, man, some mother-in-laws na abụkarị ha na-abụ a pain in the or a bone in the neck. Ọ bụrụ Chimamanda sị gị the thing around your neck. Ha ji ya n'onu. Eyatago, some of them they believe na their daughter-in-laws the genuine, especially ndị abụ na fa nụrụ di ji ego or di inwago future ya the bright. Ha sị gị na ịbịa gị dim light nwafa. Na asị na ị na-pretend no matter how good it is to that woman. Ọ man go kwete. Uche ya niile bụ na maka na i just no chọọ ịnụ nwa ya na ịbatazie na ebura Dracula ebula agụ owulu ama na-ejidetezi gị ejidete. But a lot of people the kind genuinely a lot of people the kind genuinely and on a a lot of people are there water how people ke ka mmadụ ga-esi wee dị this kind. A lot of people are there water ya ọ na-agbagwoju ha anya. Eyatago. So ọ bụ na ị chọọ join na the conversation kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Anyị ga-eje obere musical break nnachieta azụ. Anyị ebidokwa ebe anyị kwụsị mana anọ m live on YouTube mgbe nnachetela azụ. Prince Kennedy
Pandora Chinelo and Onyejekwe Cecilia Dalo Sanma for your messages. Thank you so much. Hello. All right. Enyim ka anyị eje kpọọ kịta. Mgbe nna chetara azụ, anyị kpọọkwa nkata. Ndewo.
Are you there? How your body? Better. You come out. Come out. You just stubborn. You know they hear word. I don't really like that sickness will be down. Especially when people there want to give me money. Okay, you got a call.
Anachetego mazụ na Volt 104.3 FM. Cheta na ị nọ na Volt n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Wita ntị Chinazụ ebe a ka anyị na-atụkọ isi ọnụ anyụkọ mamịrị ọnụ ahụ. Eyikọ nnọọ etinyekọ ofu okwu ọ etinyekọ okwu anyị n'ofu trauza. Tata anyị na-ekwu maka imeso mmadụ omume ọma mana onye ahụ adịghị afụ ya so omume ọma. Ịghọtago, anyị na-ekwu okwu imeso mmadụ ezigbo omume mana onye ahụ chee na anyị just nnọọ na-eme ya maka ife anyị ga-enweta ma ọ na-eme ya maka na anyị chọọ ka ị na-anya anya n'iru ma ndị otu na-ajụ na-asị imenugo iwitnessnugo ụdị ihe ahụ ebe ị na-emeso mmadụ omume ọma mana onye a nche na iji obi gị niile eme onye nche niile pretend ma ọ nọ gị nwa sef ka a na-emeso omume ọma mana because of one thing or the other omego gị ifilie that na people cannot be nice. Ndị mmadụ ama ndị genuinely good. Ndị mmadụ ama ndị genuinely kind. Na onye ọbụla dị kind to you, onye ọbụla dị good to you, onye ọbụla dị nice to you nwee ife ọ na-achọ. Eziokwu ka asị. Kpọọ m na 07060485853 ma ọ kpọọ na 0915-570-8347 07060485853 ma ọ kpọọ na 0915-570-8347. Chetakwa na nọ live on YouTube na Volt Odenigbo. Anọkwa m na Radio Garden online in case. Hello. Good evening. Ka ime? Ka afa gị na-ebe isi akpọ m? N'afa gị bụ Chukwu nọnyelụ m? Isi ebe akpọ? Nnọọ, gaa n'iru. The only thing I want to say is that I like this your program. That you teach people like a very kind, good mother as a mother. That you teach like a mother. I like this your program very, very well. That's the reason I want to see that I like this your program, how you teach them, how you encourage people to do what they do and what not to do. Daalụ. That's the reason I have to say. Daalụ so. Daalụ o. Thank you. You're welcome. You're welcome. Of course, ebe a webe anyị na-akpakọ nkata. Ịkpakọ nkata mean na anyị na-atụle uche. Ebe a webe anyị na-eji nwayọọ agwa onwe anyị okwu ka anyị hapụ imerụ ibe anyị arụ weta ọnụ okwu anyị maka ịma na ọnụ okwu bụ ife ọ ya wee kwupụkwa n'ala otu ịma wechizi azụ. Ọ dịrọ ka ife edele ede na ideketa ije delete ya. Ikwupwe na-ere like this boom. Ikwupụ gị ya. Alright, so mmeje na YouTube now. Prince Kennedy sim hi. Pandora Chinelo sim Auntie Chinazo is a sister. Is your sister is a sister. What are but anyhow, Dalo so. Onyejekwe Cecilia, we sim good evening, Auntie Chinazo, my dear. We will not stop doing good because it pays to be kind. So many blessings are attached to being kind. The hearts of human beings are desperately wicked. Even God knows He will help us. Mishak Erasto, Sam hi. Jude Afam, some good evening, Auntie Chinazo. Auntie Chinazo, it's good to be nice to people. It really pays, even though some people may not appreciate it, but God really does. Right on. Iman open I name me maka human beings, Open maka ndị mmadụ nọ n'ụwa ka anyị ji eme ya, ya ma na-emezi fine eme. And of course, a lot of us are chopped na. Imekwa na ịbụrụ a kind person, bụrụ a good person. Na-eme ihe ị na-eme as ezigbo mmadụ. Somehow, nature na align with your prayers, or your prayers na align with nature. Ihe ọma ga na-eme gị ndị mmadụ eche na ịgwọrọ ọgwụ. Ihe ọma otu ị ga na-esi na avoid scam, death, loss. Ndị mmadụ eche na gịnị me na ịgwọrọ ya agwọ. Afịa ga na-ekwu ị na-ele afịa ilegodola afịa ọ dị akọ gị. Ndị mmadụ ga-eche na gịnị no scam. Mana amara that na the sacrifice anyị na-eme is giving up for others. Sacrifices. Check the meaning of sacrifice. Don't mean you need to give up even when you need to give up your things even when
or the very difficult for you boy yeah, you carry the stranded while doing it, you don't mind. So a lot of people but that's na ị na-eme ife ọma like this ha eche na o nwere onwekwa ha nwe ị na-eme dị ihe ọma ha nwe ụfọdụ n'ime ndị anyị na-emedịrị ihe ọma sef onwere ihe ha ya enye nwaanyị, onwere ife fa ga-enye nwaanyị nke ha nyere anyị enye sef. Ị ga na-asị ka ekwe n'ife iji abọdara onwe gị na uche gị abụrụ na ị na-eji emeri ya ihe ka o meeli gị anything n'isi n'ọnụ ana obi gị ana ala obi gị ka iji wee mie. So Regina Anwụ sim plead for me a sinner. Aghọtadị m ụdị meseji ndị YouTube tata ejiadịkwa. All right, Prophet Makwo. Prophet Makwo, we are not getting any sound. Sound them they on. Check your network. Dalo so, dalo for messaging me. Thank you for following me. Yatago, otu ọbụla o si na-adị, ọ ga-adị mma. Ka anyị ji nwayọọ mee gịnị? Ka anyị jee kpọchalụkwa obere egwu nnachieta azụ. Anyị ebidokwa ebe anyị nọ. Cheta na ị nọ na Volt 104.3 FM. We're talking to millionaires. Money find really there. Odogwu deactive. Ije dem noko. Odogwu deactive. Man 1 pound. Odogwu deactive. Man deactive. We're talking to millionaires. We're the class of millionaires. Anyhow, they see me there. Mom. Odogwu deactive. Jedem noko. Odogwu deactive. Odogwu deactive. Na tota. Bo Anya furugo lele, ebunda. Anya furugo na. Odogwu dia, anya furugo lele, esoma. Odogwu dia active, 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 active. Active. Active.
You are my chef. And I check my Zuna Vote 104.3 FM and call Luna Batara much, which shows it's a good thing. Ezbuye Kobo. Ezbuye Kobo. Makana Ogo see that Nandi I negosi kindness, man, not real kindness, na the love, the genuine. Na the ifunanya the genuine, no bioma any the genuine. Na ya dia pretend, obro makano we ya nejela ya ni, obro makano we fa eche, fage nyani. Ogo see na gini me that it's a me problem. Go we go no to say go see the kindness and the genuinity of my kindness. I brought she go see so man akita can just readjust or makana onye no na my corner decide go no you go see me okay show me shege. Even though na ma go nice, I recommend go me to customers, I refer go me to people na patronize the brand there. You go mana still o feeling na na-eche ka onye m commission ma na ọ na-eche m one day ka m kwupụta ya ọ na obi m dị na ya ọ ịmago n'isizie ya mezieri gị ọsị gị mba na ọma m ọkwa onye research onye isi ya ngwa ndị a ga na-enye gị your daily 2 million, your daily 2k, your daily 3,000 ịmago no that kind thing, your daily 50k jee na nke fa once has this one ha na-esi from me ntị but omumia otu omumia dị na 19 gborogodo m ka ọ ka dị na 2026 ịghọtago so probably no a me fault, a me problem because ekwesị igosi mmadụ kindness onye kwesị igosi gị kindness in return onye kwesị change omumia ma that na people are not pretending to help him onye nna gwa gị enwerọkwa a lot of friends onwerọkwa apart from family members onwere friends and imago mmadụ niile a lot of people dey accommodating ka m igosigodo na omega adịrọ onwe ndị ga-egosi na omega adịrọ mma na ifeeli that people are wicked ha atụbago ụjọ because every feeling na the world dị wicked that means na ị dị wicked and one day na ị ga-emefe ife ọjọọ ịghọtago ha agbalụ gị ọsọ ha ga-agbalụ gị ọsọ but some other people bụ ndị bụ na ha feeling na this world na enwe hope na chance kadi to make it right, to turn people around. You may not necessarily change them, but onwere ifili na ị ga-egosi onye kindness ka onye ahụ nwee sense si n'aka gị na amụrụ ife without you saying a lot because that's na action speaks louder than words up ya ịpụtazịa onye ahụ eme gị a na-emekwa ka o si eme onwere ife ọ na-amụta n'aka gị and ọ na-adị mwute because the person I forgot that na this world not just a matter of time before you go see your real self as na agwa dị change onye anọ ya so maybe not I need to use another strategy, another technique mana for unu nwa bụ na onye ọbụla na-egosi kindness na-egosikwa unu kindness na change na work towards change the person na try so long as na ị na-afụ try nsogbu adịrọ o mean na the person na anwa ike and one day ike ahụ ọ na-anwa ọ ya anwalu ya o yeru n'isi so aga na ebe ọbụla cheta na ika nọ na Volt 104.3 FM
ekwesịrị m ịpịachi at this point, mana because na ịmago ntata anụnwa anyị ga-akpa egwu ọfụma maka na o nwere ka taa si wee madị. Ọ dịkwa mma, ọ ezigbo ihe ka ọ bụ, ghọtago. Anyị ga-eji nwayọọ kpọọ Chike, ka anyị kpọọ Chike mgbe nna chetazila azụ anyị apịachie for the day. Afọ mba ntị Chinaze nọ na Volt 104.3 FM. Aga na ebe ọ bụ na nna anachiete azụ. Ndewo. Europe, ego oyibo, ego oyibo, ego oyibo. Ejima, ejima. Ọkadigbo, ọkadigbo, ọkadigbo. Ọkadigbo, ọkadigbo, ọkadigbo. Ego oyibo, Chike bụ ihe gụrụ nke ahụ. So nna asị unu daalụ n'ụbọchị nke taa, daalụ ka nso nọ yalụ m nnọọ. Chineke gosisia unu. Ịghọtago, ndị na-eme ife ọma continue na-eme ife ọma. Ndị na-emesokwa n'ife ọma na-adị appreciate, I don't mind them. Don't mind them. Fa ga-atụgharị a whole soul ama na o ya emecha bụrụ onye na-efe Chineke na-agbasa ozi ya ọmarụ. So jisie ike n'ọrụ, ọ dịrị easy to continually not be appreciated mgbe ị na-eme something good and nice to people. But nsogbu adịrọ. Ngozi anyị na appreciation dị n'eluigwe. One day, ihe a niile anyị na-ekpe ekpere ya ga-abịa na mmezu. Ụfọdụ n'ime anyị bụ ndị na-adị ogologo ndụ, ụfọdụ ndị ibe anyị bụ ndị na-eme eke ya n'oge, ụfọdụ bụ ndị ga-eme eke ya leta, but the truth bụ na ị ga-adị ogologo ndụ ripuo ya. Maka na goodness and mercy of the Lord dịrị ndị fụrụ Chukwu n'anya bụ ndị na-eme ezigbo omume, na-adị kind, na-adị nice to people. Kechi na-eburu ụbọchị ọzọ mụrụ unu ga-anọ na Volt 104.3 FM. Afọ mba ntị Chinaze nna asị unu jisie ike n'ọrụ. Ndewo.